Hello, beautiful family. How are you all doing? Thank you so dearly for always tuning in. I really appreciate. Today, the first time you are coming across us, so you are hearing this voice for the first time. We still remain Progress News, and we give you all the latest updates. Remember, in this platform, we react to all videos, and your opinion is highly needed. So sit back, watch this video, and I'll be right back. O nwere ife na-eme were ndị mmụọ ozi gị were ndị nna nna ya gbaa ya gburugburu ma lee Simon akpa ekwekwere ka ihe mee. Ndị Britain na-akpa nkata otu ha ga-esi nwude ya mana ndị Britain ga-eme onwe ha arrest. Ndị Britain ọnwụ ga-egbu ha. Ihe ọmadịrị ha mma na eke ọmadịrị ha mma na oyi ọmadịrị ndị Britain mma na afa na nkwọ ha jebe ha ejere ha laba ha larigwere. Simon akpa Chukwu kesịrị gị ike mama gị mụsịrị gị ike a gọzie m ụbọchị a mụrụ gị bụ Simon akpa gọzie afọ mụrụ gị gọzie nna mụrụ gị gọzie Chukwu nyere gị ike gọzie nna nna ha nyere gị ike so ha daalụ ọlụ na ha nyere anyị onye ga-enye anyị Biafra. Maazị Simon akpa jisi ike n'ọlụ kama a na-enwude gị ruo nke fenarị ha kama a na-esu uje enwude gị ịghọọ beast gbuchapụ ha. Biko gọzie Biafra gọọmenti na-eze anyị gọzie Biafra niile autopilot niile ndị kwetere na Biafra gọzie ndị Igbo niile kpatara ego n'ala Igbo na-asọpọtụ Biafra na nzuzo na onwe onye mmanụ. Biko gọzie ha. Ndị na-asọpọtụ kwa Biafra gọọmenti na-eze anyị ana m asị Chukwu gọzie unu. Ana m asị ihe ọma mere unu kwanye unu ga na-ere wee sị ndị na-eme ka obi gbara unu ma ndị na-ebere nwaọchị unu ndị tara ose ọjị na ṅụọ mmiri tụfịa agwa ọchụgba ha tụfịa agwa ọchụgbakwa ha ịchọgbawuo ndị rere Maazị Nnamdị na Eke na Oye na Afara Nkwọ ọmadịrị unu mma ruo ebighị ebi n'afa Chukwu Okike abịa ama n'afa Heaven language ise na ihe nji bịa bụ kenu ịkpata okwu dị iche iche aka. Achọrọ m ka emetụ okwu dị iche iche aka na m chọrọ ka Biafra gọọmenti na-eze anyị kebe na fato gọọmenti na Biafra land ihe ọbụla zoo mere unu eme ihe dọbụl ka ha mara na anyị akwadago. Mana bifo m ekwu okwu eji m ohere a wee na-asị gị nwanne m nwoke gị nwanne m nwaanyị onye Biafra nọ na zoo, ị nọ na zoo military soja, ị nọ na civil defense, ị nọ na custom, ị nọ na police, ị nọ na air force, ị nọ na navy. Simon akpa kedu ihe ị chọrọ? Resign ya maka na iru ị ga-erite ya erika. Kedu ihe ị na-eje atara afụfụ ndị enweghị ife? Biafra nwere ife niile, anyị ga-anatasị ha ihe niile anyị ya ji. Ndị ọcha mba ụwa gbara Simon akpa gburugburu erika emepeghị anya mana ọ bụrụ ife niile ka eze na-ekwu, ọ bụrụkwa ife niile ka Biafra gọọmenti na-eze anyị ga-agwa ụnụ kama na a na-agba anya ma fim ndị zoo ọ na-afụ. Resign ya rituonu n'ọkwa ụnụ. Ndị amị ndị ọzọkwa na-achọghọzi ya na-emegbu emegbu rituonu n'ọkwa ụnụ. Bịanụ were jeni chọọnụ Biafra fato gọọmenti otu unu ga-eriji Simon akpa a ga-akwụ ụnụ ụgwọ ọnwa dọbụl. Akwụọ gị ụgwọ ọnwa dabụl ị ga-eri ụgwọ ọnwa. Mgbe anyị natachara ife anyị o nwere ife ị ga na-ekete ifere e nwere ike ịkwụ penshọn up front before I retire iji gwa gị na ụmụ unu niile a ga-azụ ha na skuul free. Gị je na-ata afụ ịtacha afụ enye gị free ị na-ata afụ ha na-egoro moto limousine bulletproof na-agbaraba na-efe n'elu. Asị m unu biko rituonu n'itienu ndị ọ dị n'aka ka e were unu n'ọlụ ka unu soro
zọta ala nna unu agaghị anọ azọrọ ala nnụnụ, ọ ga-abụ ihere. Onye ụmụnna hapụrụ ịzọ ala nna ya, onye abụrụ ọnụ ka ọ bụ abụrụ ọnụ ka o si. Chukwu ekpekwere ka nsị na abụrụ ọnụ. Chukwu ekpekwere ka njiri maka peni afọ mgbe akwụkwọ ndị zuu were batrịt. Chukwu ama ekwe. Ọ ya bụ ihe ndị ọrụ unu. Samuel akpenyego na news ekwuone unu rituo join ya Biafra Liberation Army. Ebe ọbụla Samuel akpa tinyere unu ajoin ya ebe anwa. Nke a gaa nke m kwere wepụ nya tinye ọzọ. This man a na-akpọ Innocent Ọjị sikwene ike were nwayọọ. Ana m etogbu uche na mmadụ ka ịbụ, mana ihe ịbịazi na-emezi this time aghọtazi gị. Every time ị ga-atụ mizai na Aso Rock, ị ga-atụ mizai na Aso Rock, ị ga-atụ mizai ebe a, ị ga-atụ mizai ebe a, otu abụ n'ezi. Were ngwongwo niile anyị ga-eje buru ndị ọka ụsụ ndị ọka kpụọrọ gị tụfuo. Ihe ahụ mizai, ihe ahụ nọkatụ ka ị na-agba. Ị maara eme nọkatụ na-agba ejekarị ihe ahụ. Ị makwana enwere nọkatụ a na-ere ga-eju ese, nwere nọkatụ ị ga-ahụ egbe agha iche na ọ bara eluigwe. Ihe anyị na-eme somebody nwe time ọ na-eje vidio rubbish ije ha amị, onweghị ihe ịma maka amị. Samuel akpadịrị amị, o je eje ote training and ị naghị edifend ndị Ọhafịa maka ka ngara ikwu okwu Biafra. Ị naghị edifend ndị Ọhafịa, ihe ị na-edifend ụmụnna ụnụ. Ebe ị na-edifend ụmụnna ka ị ga na-aza General Ọjị Innocent Ọjị. Ịza General Innocent Ọjị which means mụ awụ Field Marshal. Ọ bụrụ na ịza General Innocent Ọjị mụ abụzi Field Marshal. Anyị enwere general ọzọ na-abụrụ, anyị enwere general ọzọ, anyị enwere chief commander in chief of Biafra Army na-abụrụ Prime Minister Simon Ekpa naanị ya. So chikọrọ knockout a na ụzụ ndị ọka kpụọrọ gị ya wụsa ya ofu ebe. Everyday gị nọ n'ofu ọhịa anọgide na ndị ezuo jee redio wee na-enye anyị bad name. Kere onye ịma ị bịara ịgwa anyị maka mapụ ọbụ Biafra, bịa ebe a na-agụrụ anyị sensus, anyị asịrị gụọrọ anyị sensus, na-akpọrọ anyị kọntrị dị iche iche, na-akpọrọ anyị human rights, na-akọ nke anyị nwebi obodo oyibo ka gị mara ihe human rights karịa gị mara ihe ndị anyị na-ekwu. Isi ka ịgwa anyị maka mapụ, gị hapụsie mapụ gụba histri ọzọ, gụba ihe ọzọ. Innocent Ọjị kparịa onwe gị ugwu. Ịchọọ ịfait Biafra ịfait ya, emekwere na ijere nga na onye je nga pụta ọ bụrụ general. Mama ejebugo mgbe olden days a hapụrụ Nigeria 1990. Olden days enwetara m onwe n'ime ugboro one na one na Zimbabwe mgbe eriliz Mandela na eze Mandela. Ọ bụrụ ga-ata m general, biko akparịzina onwe gị. Chịkọrọ n'ọka atụ a na ayọ na ije eje gbujisie kwa ya na ofu trọk a na-akwa aka pụta n'Ọhafịa. Ndị Ọhafịa amadịghị na ịnọ ya. Ị na-ajụkwa ese kere ihe niile anyị na-ababa nwaanyị ndị maka ndị soshal blọga na-ekwu maka adịmọ onye na-ekwu maka gị na-abụrụ gospel news because na ọ anaghị enweta something. Ọ bụrụ na ịdị serious na eje na-akpọsa mụọ na akpa na hapụ ha mana onwe onye bụ otu ha si mana ha si were DOS ka ha si were ụlọ ichere ndị ama ife ịbụ DOS rere maazị Nnamdị Kanụ. Ndị Fulani achọ ka ha ruo ha nso because ha mana onwe ka na-eme kama ha egbuo because ihe a ka ha ga-emekwa ha maka ebetere ya Judas. So ihe m na-agwa nwanne m nwoke Innocent Ọjị etizina general na ihe anyị na-aza, ọ ga-edestroy gị. Spirit of Biafra ga-edestroy gị. Mmụọ nọ n'Ọhafịa ga-egbuchipụgo nta. Chịkọrọ ife a ga-esuo ya ọkụ, join ya Biafra Liberation Army. Gị na Simon akpatazi ọfụma. Enwere ihe a na-akpọ gọọmenti na-eze anyị gọọmenti federal gọọmenti, mana ị chọghị na-achọ ebe a na-adọrọ etiri ego ka ha dọrọ ego gazi general ghọọ duzu enye ha ego ha erie, ndị na-agbara ha egbu ọ na-anwụ. So biko nwanne m kpọrọ ihe niile akpụfa kpocha nwe onye ma onye bụ
chaa n'ụzọ ka anyị gaa onye akpara ya gafee Simon akpagogu gafee pụọ n'ụzọ ka anyị fụ ụzọ onye anyị ma bụ General and Chief Commander of Biafra na amị bụ Simon Ekpa onweghị onye ọzọ tiri Maazị Nnamdị Kanu ọpụta Maazị Nnamdị Kanu ọgwụgwọ general bụ ofu general ka a na-enwe Simon Ekpa remain general and prime minister and chief commander in chief so ha bịaziri na agasara ahịa anyị na-eme ihe na-achọ na abụ otu ị ga-esi wee jiri nwayọọ join ya ndị Ebube Agụ ewee gbuchapụ ụnụ nke ọdụ ndị fọmụrụ Ebube Agụ Dave Umahi na gọvanọ of Imo steeti isọfụ ọnụ Ebube Agụ ha egbuzi na mmadụ gbuti ndị zoo because na unu jeje fọmụ Ebube Agụ were ndị Fulani wujuo dị ya ka ha bịara egburu anyị ndị Igbo ọ madịkwara unu mma Ebube Agụ unu ga-anwụcha ise anyị Igbo ga-ahụ ụdị unu ọkụ na-anwụsị ya unu ga-anwụ na Eke Ebube Agụ Biafra Liberation Army ga na-eji unu agwọ ụgba na Eke ha gara eji unu agwọ ụgba n'Oye ha gara eji unu agwọ ụgba n'Afọ ha gara eji unu agwọ ụgba na Nkwọ so nke a gaa a na-ekwu adị na onye ma onye tiri gị n'ụdị agwa a Simon Ekpa ebe Chief of Army Staff na-ekwu na iwerego airspace anyị na-ewe Biafra gọọmenti na-eze anyị na-ewere abụrụ sọsọ ka agbatuo jet fighter jet no ọ ga-adị binding to the whole plane na-abịa Biafra land ifugo na ndị a na-egbu ndị a ha na Ebube Agụ na-arụ ndị ochi abịara ebe gọvanọ of Anambra na-akwa nna ya mụ onwe m asọpọtụrụ na ka agba egbe ebe a na-akwa ozu amagwu na gịwa Simon Ekpa ma ife ndị mmadụ gara asị na ga-eme otu a ga-eme otu a ọzọ ụbọchị nke ọkwadike anyị amara aka anyị na ha mara mbe na abụ nke bụ oke ndị ede asa na-ekwujọ ndị Naijiria because na that man Papa Soludo nwe ihe o mere Biafra o nwere ike osoji agha ọ betara nke ọ ga-abụ adịma na o nwere ihe ọ ga-ekwu na Soludo si ekwune so otu isi mee ala ahụ ha abịa kwado ozu dị mma mmeri ndị kwesịrị ịbịakwa ebe ahụ afụ ha ịghọtago so ihe m na-ekwu bụ a ga-etinye tax ọ bụrụ na ha lere onye ma ji APC na-eburu ndị Igbo ndị Biafra na-achaji ha 270 250 na-achajụ ndị ugwu ka ewe ha na-eri ya laịsensị ka ọ bụ ndị Amerịka kpọrọ ya anụ ịma ndị Igbo esika ndị Amerịka kpọrọ ya anụ ka a bịa kpee ya ikpe $20 million amamihe okorogoro dị ya ka ha wee kpuchie ya ka o ji eme ya na chi ya mana plenu niile na-abịa Biafra land ifugo na Anambra asịghị plenu batara na Anambra 23 months 4,000 private jet airspace ya niile Biafra ji ya nwere plenu na-abata ma ha na-akwụ tax ọ bụrụ na plenu ọbụla na 150,000 bịara Biafra gọọmenti na-eze anyị na Biafra fato gọọmenti ma pọntị ndị gara ana the money ha na-akwụnye ndị Biafra ka anyị wee na-achọ freedom maka na at the end of the day na ha ga-abịakwa ibikwa na the same Biafra ha jụrụ ajụ nke a bụ adịnwe mgbe ị ga-egbuchasị ha so the only way itinye tax onye ekweghenu enye ewa mmụ otu okwenye ya etikwere plane ya dị ya o tie so gbatuo na plane ị mara ha mana na otu anyị dị na enwekwara ndị dị ka gị chi ha zọrọ ha na ọ bụ ụdị mmadụ m were kana ya eji na-achọ Biafra na amị ọ bụ mmadụ ga-agwa anyị nkara ime ha na-anụ maka South Africa ma na anyị na-agba agba anyị na-ebu egbe na-agba agba anyị na-agba agba anyị na-eme nkụja ịghọtago onye ọbụla magwara anyị na-eme nkụja ama m egbe onye na-ebu n'ukwu maka obodo ịma emere ya ka onye ọbụla na-ebu egbe so anyị na-agba agba ọ ga ji ese ma ndị asị ha ji abịa nkwuru maka ndị oke ka m finish godo nke plane so ị ga-elebara plane ndị anya
plenu ọbụla adịghị enye anyị tax abataziri na Biafra land na airspace Biafra. Nebara okwu anya, Biafra gọọmenti na-eze unu nebara ya anya maka na ihe na-atụtaba aro ntụ aro ọdụ ụnụ mma ụnụ atụ na-enye nke dị mmasị were ọ ya bụ na anyị agbakọ aka ọnụ nyụ amịrị ọgba ụfụfụ. A dị na onye nwa chọzikwa na 1 million nye nke agbasara mana ọ ga na-akwụ Biafra gọọmenti na-eze anyị Biafra gọọmenti na-eze anyị federal gọọmenti in Biafra land that money ka anyị were na-maintain ndị Biafra Liberation Army na ndị amị ndị ọzọ ga-abatanụ ebe a gara esi egote ga-erika. Hapụgoro akwa onye chief of army staff na-ebe na ọ na-aza musa akwa arụrụ ana akwa onye mgbazi a ga-agwa gị ochi onye a na-ezu mgbazi a ga-emepere gị chapụta ozi akwa niile ọ na-ebe ha mere bilion ọ na-ebeta n'akwa ichi akwa onye a bere ozuore more than 50 billion. Ichi akwa chief of army staff of ndị zoo bere n'akwa o zurugo 50 billion final unu mandị ha bụ Brutai onwere otu ozi ha nọ echere ọ ezigbo ojide ego Naijiria kpochapụ. Mgbe maazị Nnamdị Kanụ gwara na Buhari anwụgo ha ekwere akwụrụ ekwerego Tinubu apụtago kwuo ya maka ndị APC kewara ntotu haf na-agba ya mgba haf nọnyere ya bịa kwụzie ho ha ho ịma na ọ gbawara aka na ha pawa ya makwa ndị ugwu arụọ n'ala ndị Fulani arụọ n'ala obi achọka ha ma afọ ihe ọma nke onye isi Boko Haram ibe ihe ọ na-ekwugheri na nke sọrọ udo. So ihe a ga-eme bụ na ndị airline niile private jet niile na ego ododo otu a ka ha ga na-akwụ nye ha sinye ha akaụntụ akwụghị ya bifo ofenie akọva mụọ enene ọkwụ ya ọbịa daa ọ dị airport na Biafra land. Ọ bụrụ na ọkwụghị ya enye grace of 1 month onye bụkwa isi banye gbara ha gbanye n'ime ọhịa amahadụ gbara ebube agụ gbara ha ịghọtago agba ha ọzọ were mgbe ọ dị-echi agbara ọzọ were mgbe ọ dị-echi ebe o je na-eburu ndị Awụsa free bịa na-anapụ ụmụnne ya ego city tax anyị ji airspace enwezi airspace plane akwụ na ọrịa ha da ụmụada maka ha ma ihe omeniri ha chọzi ha kpụkewezie ha fezie ka ndị a na-egbu ndị Biafra gbaba n'ụzọ a chọkwuru ka ha gbaba n'ụzọ ka ha fụzi ụzọ ndị ochie adị arụ ka ha soro gbaba ya ma na ma tax kpefere ya. Ọzọ dị gị ibe ya bụ last okwu m kwuru maka Eastern Security Network. Ndị Eastern Security na-ekwu bụ ndị Chike Edoziemu, Chinasa Nworu, Metụ Emma Powerful, Barrister Ejiofor, Onyebuchi Turkey, Darlington, ndị ha afọ mụrụ na-eme training n'azụ police station ka na-ekwu. Ọ bụkwa Eastern Security ndị aka ha dị ọcha ka ndị Eastern Security nụ ya adịkwa m against ndị aka ha dị ọcha maka na ndị a na-arụrụ anyị ọrụ na maazị Nnamdị Kanụ fọmụrụ ha adịkwa m against UGM ndị aka ha dị ọcha na fight right mana ihe ndị a na-ekidnapụ mmadụ Eastern Security a na-ekidnapụ mmadụ na-ebe mmadụ isi na-eme ihe ọbụla sọrọ ha na-ebu ndị DOS fọmụrụ ha ji ezu oshi ndị a na-akpagharị mmadụ na fonu na-ese ndị akaụntụ nọmba onwe onye were ha n'iwe ihe ha bụ bon criminals ihe ha bụ ndị oshi. Biafra Liberation Army ebe ọ bụrụ na ụfụrụ ha wipe ọnụ ha out bukọtara moto ha na-ezu ije agha zuru moto ọ bụ onye oshi ga-ebu onye na-eje agha jegede izu moto. Unu ga-ama na the history of Nigeria nwere ndị ha meriri n'agha ọha jere ekomọk na-ezu oshi na-akwasa ụmụ nwaanyị obodo ahụ iko na-ezu oshi na Liberia na-eti ekomọk. At the end of the day Buhari ree Charles Taylor abịa ọsị ya ọgbapụ ha na nwụrụ ya ịma na obi jọrọ ya dama na-emekọkwara Igbo Obasanjo emeka ndị Igbo Obasanjo abụghị ezigbo mmadụ ọ gaghị anwụ ezigbo ọnwụ ka ibere ndị Yoruba ama anwụ ezigbo ọnwụ ndị Yoruba ubi achọga ha nwe ihe eji ha eme
mmadụ Biafra Liberation Army Biafra gọọmenti na-eze anyị unu emekọtazikwa ihe ezi ụnụ afọ mala ya zụtụ ndị Yoruba ọ na-ama anya ha na Ojukwu jere unu agụghị histri ndị Yoruba na Ojukwu unu agụghị nke Awolowo ejikwa eme anya afọ ndị a n'obodo ha bụ ndụ ụwa mmebi ha bụ kamelion onwe ihe ji eme na nke na-agbara ụwa mbe na Germany Sunday Igbo ndị na-afa dị Biafra Republic Biafra Freedom na-agba ọwa mbe so ihe na-ekwu bụ Maazị Simon Aba Biafra gọọmenti na-eze anyị ndị zoo si na ha rilizie ndị amị 2000 unu erilizie 5000 ha sị na ha erilizie 10,000 unu erilizie 15,000 adịsị mee keshọn a na-anyway ama na Simon Aba zuru ihe niile ọ fụrụ ihe niile na-emenụ na Tinubu ewee n'iwe ọ chọrọ ịbịa gbuchapụ ndị Biafra Tinubu kpọta ndị agha gị ndị zoo Tinubu gị na ndị zoo Christopher chief of army staff Christopher kpọrọ ndị zoo bịara unu ga-anwụcha isi iwu megere Biafra land gara eri isi unu ọ bụrụkwa Biafra Liberation Army na-egbu unu ọ the land of Biafra a na-asụ ọfọ ala Biafra aja ana Biafra aja ana Biafra aja ala Biafra aja ala Biafra ribe ndị amị zoo na-eke ribe ha n'oye ribe ha n'afọ ribe ha na nkwọ ekwuru na eji eji ha chụọ aja ejigo ha chụọrọ ụlọ aja ṅụma na ọbara ha na-eke ṅụma na ọbara ha n'oye ṅụma na ọbara ha n'afọ ṅụma na ọbara ha na nkwọ ṅụma na ọbara ndị ebube agụ na-eke ṅụma na ọbara ha n'oye ṅụma na ọbara ha n'afọ ṅụma na ọbara ha na nkwọ ise ọmadụrụ unu mma na-eke ọmadụrụ unu mma n'oye ọmadụrụ unu mma n'afọ ọmadụrụ unu mma na nkwọ ana m agwa unu anyị nwere ife ngwa agha anyị nwere karịrị emepe ndị zoo anya fụ ngwa agha anyị nwere mgbe m kwuru okwu olden days mgbe Simon Akpakara eme exposition unu ekweteghị mgbe nna gara aza Biafra information minister ma sị enwere gọọmenti na-eze anyị have to let go ka ha nwee ike ịrụ ọrụ ha na-arụ mgbe nna agwa unu ahịa anyị nwere unu ekpere anyị na-ekwu otu a Biafrans all over the world I mean yes ndị Biafrans nọ na Abuja mgbe oje eru ọnwa na a na-achọ Jenụwarị ama agwụ 10,000 ndị amị ga-anọ n'obodo ahụ Lagos 20,000 ga-anọ n'obodo ahụ ka anyị na ha ka a kwagodo mgbọ ka ha mata mmiri dịkwa ọ bụrụ ndị Hausa nwe Abuja ọ bụrụ ndị Hausa nwe Lagos ọ intimidation ka na-eme ụnụ mana ka anyị bịazie join ọnụ ka intimidation aha na anyị ga-achụpụ ndị Yoruba na Lagos chụpụ ndị Hausa na Abuja ma ha kwanyere onwe ha ugwu anyị ga-achụpụ ha anyị ga-achụpụ ha kedu ihe chief of army staff ndị zoo na-ebere akwa krokodil na-ebe akwa ejegharị ihe a bụ ihe o ji ezu ego ndị zoo ego ka ọ na-ebukọsị unu echere ọma iche akwa ọ bụla o berebe ego okwu o kwuru ego ọ dị ka ihe ahụ bụ ụzọ dị mma na-akpọtara unu sekuriti ọ bụla ichi sekuriti hope ụzọ dị mma kpatara n'Igbo 1 trillion apụọ na o were 1 billion setụrụ ha were 9 billion ọ ka esi ame anyị ma ife unu na-alụkwanụ ọhịa unu mere unu eji chọọ ịfight ka unu nwere onwe unu nwe mmanụ unu nwe gas unu nwe coal unu nwe ihe niile ndị Fulani ha jak ya trezọrị ndị Naijiria were na-echetụrụ enye unu enye unu allocation unu amaara ụzọ onwe ihe unu ga-eme no hospital no good road nothing si Enugu jebe si Ọka jebe Enugu igba 4 hours si Lagos bịaba head bridge Ọnịcha igba ya 15 hours ihere megbuo unu ihe niile ka ekwere mmadụ richara ụfọdụ niile a na-asụ ha jide ya tụọ ya nga na Britain maka Britain ma ifenu ha nwụda ha anaghị be ha tụrụ ego nga Simon Aba biko mitin ọbụla ị na-enwe wuti ndị Europe mụ especially Britain ha bịa nwee mitin ha na Finland wuti gị nwa ndị ọbụla ịma ma ndị India
ndị niile na-etiri Britain mkpu ma France ụmụ European Union a ndị na-etiri mụ especially Britain na grupu ya mkpu ndị agha bịa mee mitin aha na Finland wutigo nwa eche na-eje anyị ma ndị chọrọ anyị ma ndị achọghị anyị. Britain etiwene we are ready to settle. Ọgwa ka ha Simon akpajizi ebe a ka ha were gbarata ya Naijiria. Ihere mewukere ndị Britain na ndị Britain ọmadụkwara ụnụ mma na eke unu buru ụzọ unu ga-abụ onye ikpeazụ. Otu a ndị Ijipt ji were ndị ikpeazụ unu ga-ajọ na ebere ndị ikpeazụ maka Biafra ga-emepe Afrịka anya. Anyị ga-anapụ unu mineral resources anyị. Ọmadụrụ unu mma na eke na oye na afa na nkwọ. Ndị Britain ọnwụ ike ga-egbu unu, ọnwụ mberede ga-egbu unu. Unu ama afọ ihe ọma nkwa enwe m ogologo ogwe ịbịa kwuru kama na ihe njiri pụta abụ alị na onye ama na plen niile na-agba na Naịjirịa Innocent ọchị iburu general Eastern Security the good ones na-alụ ọrụ n'ime ọhịa akọdem omonu ndị nkọdem bụ ndị Barrister Jiọfọ Chinasa Nweru Chike Doziemu ịma pawafụ na-edegheri n'ihe a Uche Mọfọ Darlington ndị ara niile aka ha nkụ DOAs in general ndị anọ na-azụ police station n'Imo steeti ọkwa na-azụ police station ka ha mere Biafra anniversary ọ na amarọ ine dọtị vidio anya ịga na-afụ headquarter police n'Imo steeti n'Owerri ị na-afụ ebe ha na-eme anniversary ndị oshi anọghịta akpọ mmadụ na fonu. Ndị Eastern Security a niile bụ ndị ha na ndị a na-akpọ mmadụ na fonu na-eweta akaụntụ na-ekwu erinu ndị a na-agba egbe from ụmụnze ụmụnne ochi mana a na-egbu mmadụ na ọlọkpanta. Unu eje chụọ ndị Fulani na-egbu mmadụ na ọlọkpanta for how many years? A na-ekiri abụ mmadụ n'Enugu steeti unu eje chụọ ha unu na-aza Eastern Security na-aza Ebube Agụ arụsokwa unu ihere megbuo unu na ụmụ unu generation unu. Chineke ga-abụ unu ọnụ unu ama anwụ ọnwụ ọma arụọ m unu aka unu niile da against Biafra liberation ya dịkwa ọnụnụ mma na eke ya dịkwa ọnụnụ mma na oye ya dịkwa ọnụnụ mma na afara ya dịkwa ọnụnụ mma na nkwọ. Wee na-ayọ ndị businessmen Abuja, Lagos, Sokoto ebe niile nọ na Kaduna, Kano, Meduguri, Zamfara, Taraba, Adamawa, Benue steeti gbaa mbọ na-atụ ụtụ maka na a ga-emesi gị ike. Gbaa mbọ na-atụ ụtụ na nzuzo ekwere ka anybody mara na ị na-enye Biafra gọọmenti na-eza ya ego. Tụba ụtụ na nzuzo chọọchị niile tụba na ụtụ na nzuzo ma chọọchị Ebuka Obi unu niile wetebe na ego na nzuzo nyewe Biafra gọọmenti na-eze anyị ka ọ ghara iwe chi gị si n'ọsa mara akpa ka i nyere ọkwa ihe ọ bụbu lida bịa gọọmenti na-eze anyị tụba na ụtụ nyebe ha ego ka e were nsọta mmanụ ụnụ gas ụnụ gold ụnụ mineral resources unu nwere dị onwe steeti ekere na Anambra enweghị mmanụ na da steeti bụ nke Biafra gọọmenti kere 40 steeti Biafra United States of Biafra onwe steeti n'ime ha enweghị mmanụ enweghị gas. Anyị ga-achụfu unu ga-achụfu ọsara ọdọgụbọ chụtee ya aka gburisi paịpụ agha chụpụ ndị na-amị mmanụ ebe ahụ ndị afụbeghị ife unu afụbeghị ife ihe na-eme unu mmanụ Biafrans unu mmanụ udumize anyị batara na Biafra land esi na Biafra land sendie ya oruo Britain oruo America unu amaghị ọdụ ngwa agha anyị nwere. Agwa m unu mgbe ahụ unu amara enwekwere ndị a na-afọ mgba kịta. Anyị ga-agbaghe kwebụrụ ihe a ndị zu mere anyị
Okokochukwu mekwa na kidnapụkwa Nnamdị Kanụ gbuo ndị ha na-egbu na-agba ma market ọgụ na-egbu ndị mmadụ na-ekidnapụ na harvest ọga ha n'ebe ha mụ na-eje ebuche China. A ga-emegbado ha ya, a ga-emegbado ha ya na Eke, a ga-emegbado ha ya na Oye, a ga-emegbado ha ya na Afọ, a ga-emegbado ha na Nkwọ. Ise ha mara firi. Ekpekwa ekpere ọzọ si Simon Ekpa, Chukwu gbaa gị ume, Chukwu nọnyere gị, Chukwu chebe gị, Chukwu nye gị ike n'ike, power n'elu power, strength n'elu strength. Na-atọ ọrụ ka ị na-awụ beast gradually tiri ga atọ ọrụ ofu beast ka ị kpochapụ ndị a, kpochapụ Ebube Agụ, kpochapụ fake Eastern Security, kpochapụ zoo. Enwere certain area a ga-ebido na tax. Onye achọ ome ya sụkwado otu a ga-esi napụta barak ka ndị Biafra Liberation Army badịa. Ndị polisi Biafra ga-abanyekwa na police office sụkwado this year. Anyị enwere na Biafra. Tinubu ịchọ ịkpọta 1 trillion kpọta ha anyị nọ ya, mana ha laghachi azụ. Ọ bụghị ịbịa Biafra bụ isiokwu kama na onye laghachi azụ ka ha na-abịa ka Boko Haram chetima na anakara ụnụ nke ala ụnụ, chọpụ ụnụ nakara ụnụ nke ụnụ ji eji. Ịghọtago? Ka ịbụrụ Burkina Faso, Mali, Niger, Guinea, Biafra, Ambazonia, anyị ga-echeji wee the system of Biafra Africa ka Africa were aka mebere onwe ha ife. Britain collapse, ndị Western world ọda, Britain ọda. You gotta go. This Christmas, I say Merry Christmas and Happy New Year to everyone here in South Africa, Nigerians living in South Africa, everywhere. I bless everybody. Ono mana ihe mbụ eze na-enwe akọrọ uche amara ife, eze nwere uche mara ife. Onye ọbụla ma atụọ inu atụọrọ ofeke inu ofekpụrụ ya atụọrọ mara asụ sụọ n'ikwe ịsụọ n'ime ikwe, asụ sụọ n'ụkwụ, asụ ịsụ ihe ịsụ ji akwụkwọ. Merry Christmas to Nigerian government. Merry Christmas to onye ọbụla. Chukwu gọzie Biafra n'ihi na omenala anyị ga-adịdịsị ike. Ọ ka gara ewepụ ihe nọ na akwụkwọ a ji ekwu okwu maka na ọnụ maka okwu nsị adị, ọ na-abụ nkwụsị ahịa eje wepụ. Ana m achịkọta okwu a na-asị Innocent Ọchị ịbụrụ general na kpuo gbasa ma kpọọ Biafra gọọmenti kwuru setụrụ nwee udo dịka Madam Azuka kwuru. Ndị Igbo bịakọta n'ọnụ ka anyị nwee Biafra na-arụ onwe anyị. Ọ bụghị everyday unu na-akọmplen na-ekwugheri ịkọmplen onye nke emere gị nke emere nke a na-eme gị ị na-aga ifuru n'ebe a na-egbu mmadụ na-eje ọsọsọ ndị Igbo ka a dị na-egbu a na-eje. Ịmakwana anyị niile na Biafra anyị dozicha Biafra ọ ga-aka Dubai mma ka Amerịka mma. Ịma ihe kedu ị na-achụkwa enweghị ka ihe inweta Biafra ji esi ike, mana Simon Ekpa ewere gị ọkpụkpụ sọcha ha n'akpịrị ọjị ha, ọ ga-agbagbu ha, ha ga-anwụ. Ọkpụkpụ Simon Ekpa gbadoro ndụ Eastern Governor, ọha na eze, fake elders, ndị niile na-ekpe atụ ụtụ ka e nwee Biafra ma unu ji ego unu, ndụ na-ebu agha senators na Biafra land, unu niile ọkpụkpụ Simon gbawuo unu na Eke, gbawuo unu na Oye, gbawuo unu na Afọ, gbawuo unu na Nkwọ, ka unu nwụọ pee ka e nwee Biafra. Ise. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye bye.